n'isonye na mmụọ Ekeresimesi ka gọọmenti Anambra steeti ji wee chịkọba 2022 Christmas Carol and Awesome Praise bụ mmemme ji wee na-enye Chineke nna ekele ya na iji wee cheta maka ọmụmụ nke Onyenwe anyị Jesus Christ. Onye nta aka Valentine Mgbadua wetara anyị akụkọ a. Ya bụ mmemme nke iburu Chineke abụ otuto bụ nke a nọrọ na ya gụọ egwu dị iche iche ma zikwa oziọma nke Chineke nke sitere n'aka ndị eji okwu ha gba izu dị iche iche nke gụnyere nwunye aka na-achị steeti a bụ Oliakụ Nonye Soludo, onye jikwa osote aka na-achị steeti a bụ Dọkịnta Onyekachukwu Ibezim, onye jikwa osote kwupụta okwu nke ụlọ omebe iwu Anambra steeti bụ Right Honorable Pascal Agbodike, onye jikwa odeakwụkwọ nyegara gọọmenti nke Anambra steeti bụ Ọkammụta Solochukwu Lobelu, ya nakwa onye jikwa onyeisi ndị ọrụ na Anambra steeti bụ Barrister Theodora Igwegbe. Gọvanọ Soludo n'okwu ya kọwapụtara na ya bụ mmemme bụ iji kelee Chineke maka ịdị mma ya n'ogologo afọ niile ma were ohere ahụ kpọkue ndị Anambra ka ha gbaa mbọ na-ejikọ obi ọnụ n'ịhụnanya iji mee ka obodo Anambra bụ nke ga-akawanye mma. Ọ kọwapụtara na oge emume Ekeresimesi bụ oge mmadụ ji egosi mmadụ ibe ya ịhụnanya ma kpọkue ndị Anambra ka ha gaa n'ihu na-egosi ibe ha ịhụnanya ya nakwa inyere ibe ha aka. N'ogo na-ekwu okwuchukwu na ya bụ mmemme ka onye jikwa Catholic Bishop nke ụka Catholic Awka Diocese bụ Most Reverend Paulinus Ezokafọ kpọkuru ndị mmadụ ka ha na-ebi ndụ kwesịrị nṅomi site na-enyere ndị ha ka mma aka. Ọ kọwapụtara mkpa ịhụnanya dị n'etiti ndị mmadụ nke o kwuru na ọ na-enye aka ịkwalite ezi obibi ndụ. A nọrọ na ya bụ mmemme kwee ukwe dịgasị iche iche, mee ihe ejije ma gụkwa abụ otito nke sitere n'aka ndị na-agụ abụ otito dịgasị iche iche nke gụnyere Nwada Chinyere Udoma. Site n'Awka, abụ m Valentine Mgbadua.